nkata nwee sị na nkata anyị ama nzu ezu na ọ bụrụ na anyị achọpụta maazị anyị na-aga akpa nkata tata dịka anyị nọ n'okporo ụzọ Ọnịcha ka anyị nwee mkparịta ụka anyị na ụmụ Igbo ka ha kọwapụtara anyị onye ha bụ ihe eji mara ha na-eme n'obodo Ọnịcha ha nọ nke a bụ nke a ga-eji asụsụ Igbo mee na-etinye ha asụsụ mbite ngaghị ekwugbu gị n'okwu maka na nkọwapụta asịrị na ekele m gị ehihie ọma nwanne m. ị nwere ike ịkọwapụtara anyị aha gị onye bụ ebe isi n'ihe ị na-eme eji mara gị n'obodo Ọnịcha? Daalụ nwanne m. Ọmụnwa bụ Maazị Ejimọfọ Ezechukwu. Abụ m onye Mmụọ na Anambra East. Ejikwanụ afa Triple E n'ọnụ bekee makwalụ m ya bụ afa nje ebe afịa nna azụ. Ana m azụ afịa akwa n'iru Ọmaba Gate akpọrọ butiki n'ọnụ bekee. Ọnya bụ ebe anyị nọ. Ahụkwara m n'anya m maka na asị na ihe anụrụ na ntị nwere ike ịbụ asị mana ka afọ n'anya bụ eziokwu. Anyị anọ m n'ọdụ ahịa tata nọ nepụkwa anya ma uwe ụmụ nwoke ma nke ụmụ nwaanyị ma nke ụmụaka ma okpu ma ihe eji achọ mma dị iche iche bụ ihe odogwu na-ere n'ọdụ ya ka anyị nọ tata dịka anyị si wee nọrọ ka anyị kparịta ụka. Odogwu ahụchara m ihe ndị a niile iji edozi onwe ị na-ere dịka anyị nọ n'ọdụ ahịa gị ma mgbukwanụ gị oge maka na anọ m na ịnọ n'ọdụ ahịa maka na ego so n'ihe eji echekwa ndụ wee dị mma. Otu anyị kwuru ya ka na-anụgo ka maazị bụ ezigbo mmadụ na Ụmụeri nke dị na maazị Ejimọfọ ezigbote mmadụ na Ụmụeri nke dị na Anambra East wee kọwapụtakwa onwe ya wee kọwapụta ihe ọ na-eme. O gosiri na ọ bụ nwa afọ Igbo maka ntụnye ukwu o kwuru anụghị m asụsụ mbite na ya wee na-atụkwa ka nyekwa gị ka iji sie ike bụ na ị na-asụ ya bụ Igbo na-esi ya asụsụ mbite otu a ka anyị ga-esinyere aka ka asụsụ anyị nwere ike ịnachi ete. Ekele m gị, daalụ ka tata mara gị mma. Igbo bụ Igbo daalụnụ. Dịka m si wee kwu na anyị nọ n'okporo ụzọ ka anyị na ndị Igbo kparịta ụka tata. Ụka anyị na-akparịta tata bụ ka anyị mara kene mmadụ Igbo ole nọ n'Ọnịcha ga-asụrụ anyị Igbo na-etinye ha asụsụ mbite. Ịnepụ anya mụ na nwaada Igbo nọ ọ makwara mma bido n'isi ruo n'ụkwụ maka mụnwa fụrụ ya ọfụma bido n'isi ruo n'ụkwụ ga-agwa gị na ọ mara mma maka na ihe agbanaka eji n'obodo onye ya. Ekele m gị ehihie ọma. Ekelekwa gị. Nwere ike ịkọwapụtara anyị onye bụ? Aha m bụ Nwaada Chisom Idenyi Francis. Ọ dị mma. Nwaada Chisom onye ebe ka ị bụ? Abụ m nwaada n'Enugu steeti n'Udi local gọọmenti nke dị n'Afa. Ọ dị mma. Ị na-agbalị oke ị nwere mana ka m rapụ tata bụgodo m pịwa akịda echi ga-abụ maka osisi na oriri ya. Ihe ọzọ nwere ike ịkọwapụtara ọha na eze ihe ị na-eme eji mara gị ihe iji enyere ndụ aka n'obodo Ọnịcha. Ihe eji enyere ndụ aka n'obodo Ọnịcha bụ enwere m TV, enwere m ihe onyonyo a na-akpọ TV n'ọnụ oyibo bụ Queen Oscar TV show and m na-edozikwa iru ndị mmadụ ihe na-akpọ ya bụ makeup. M na-ahazi iru na-ahazi isi m na-eme ya nke ọma so ọ nke ndị mma n'ime. Ọ dị mma unu na-anya ọha na eze unu ga-afụ na n'agbanyeghị na ọ na-agbanị ka ọ sụọ ya bụ asụsụ Igbo na-etinye asụsụ mbite mana amaghị m gị onye na-ege m ntị gị onye na-ene n'ihe onyonyo a ka o si wee gbanị na ịsụ ya bụ asụsụ Igbo. Tupu m rapụ gị dịka isi wee kwu na ịbụ onye na-arụ ọrụ aka dị iche iche nwekwa ihe onyonyo ị na-egosipụta ihe dị iche iche ka ị kpọrọ Queen Oscar TV. Daalụ. Obi Igbo unu ahụgonu ka ya bụ Nwaada Chisom si wee sụ ya bụ Igbo ya bụ Igbo eyechaghị eye maka ya bụ bekee ọ ka nkụ na ya gbalịa dịka nwa afọ Igbo esiri ịbụ nwaada si steeti Enugu eje ka ị na-asụ Igbo ọ pekata mpe otu ugboro n'izu ụka iwepụta na ụbọchị dịka tata na m ga-asụ Igbo na-etinye ha asụsụ mbite site n'otu a anyị ga-ewechi ya asụsụ Igbo